Is hotel called in Igbo language? Ụlọ ashawo. Ụlọ ashawo. Hey! This girl will not kpai me. Hotel in Igbo bụ ụlọ oriri na nkwari. Ụlọ oriri na nkwari maọbụ ụlọ nkwari akụ. Ụlọ nkwari akụ. Now, some places in Igbo language. Car park. Ọdụ ụgbọala. Ọdụ ụgbọala. That's car park or motor park. Airport. Ọdụ ụgbọelu. Ọdụ ụgbọelu. Seaport. Ọdụ ụgbọ mmiri. Ọdụ ụgbọ mmiri. Farm. Ugbo. Ugbo. Market. Ahịa. Ahịa. School. Ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ. Church. Ụlọ ụka. Ụlọ ụka. Hospital. Ụlọ ọgwụ. Ụlọ ọgwụ. Bank. Ụlọ akụ. Ụlọ akụ. Some say ụlọ ego. Ụlọ ego. Now, what do we call mortuary in Igbo language? Drop it in the comment.